Ụmụ Igbo ekene m unu. Asịkwa m nke onye chi nye zere. Ọ bụ na ọtata bụ izizi gị na-afụ m, aka m bụkwa nwanne unu nwoke bụ Ifeanyị Chukwu nwa onye Agụrụ. O nwere ihe nji maka ya wee bịa tata, maka na ndị Igbo si na gbalagbala fere oke ọbụla ala, na-ekwe n'aka gha nkụ aka ọ bụrụ mkparị. Onye Igbo ọbụla bụ nwa afọ Igbo sopozuru ịma anya enere ene na nke alọrọ alọ. O nwebu vidio m mere one time ago, na-ekwu okwu that na a lot of people, ụfọdụ ndị mmadụ nọ n'obodo anyị bụ Nigeria na-trend with our emotions, and ọ ka nkụ na generation anyị. Nna nna anyị ha esiri etu a wee bi ndụ. O nwere ife ọ ga-abịa na-akọ like this, ndị nna nna anyị necha gị anya agba gị nkịtị, ịghọtago, na-eme ifefa na-eme kpatara eji atụbu ha egwu before, because ebe ọbụla ha gbakọ kpacha nkata ebichie ya, onwere onye ga-anụ ya n'ụzọ. Ebe ọbụla ha kpachala arụ si na-etu a ka ihe a ga-esi wee dịrị ha, onwere onye eziga anụ ya. Mana kedu ife na-eme anyị na generation nke anyị nọ tata, ọ kachasị nke a kpọrọ ihe social media anyị nọ na ya nọ. Onye na-akpalibu anyị kwutekwala ofu okwu, anyị etobie, because we don't know how to control our emotions, because we don't have that perseverance to na inele something anya, just wave it and move on. Because na some of us amalọ mgbe onye na-ede ihe maọbụ onye na-ekwu okwu na-achọ attention ndị Igbo. Ọ bụ na ị mara ya tata, mara ya, sọsọ ndị Igbo nọ na Nigeria dị ihe a na-akpọ over 30 to 40 million people, sọsọ na Nigeria. So onye chọzi inwe traffic na social media, ọ chọọ ofu ihe kọọ maka ndị Igbo. Ya bịa na Nigeria mụ na gị na-abụ nụ taa, cheki ebe enwere ihe dịka mmadụ 40 million nọ n'obodo, 30 to 40 or 50% of them wee bụ na ha nwere access to social media. Then ka nye gị example, ịchọ kịta ka ịlata anwụ, chọba ife na-atọ ụtọ, itesakwa ya kpam n'ọfịa, ịyara amụ before you know it, anwụ ezuo n'ebe ahụ na-ebegharị. Ọ ife eji anyị eme na social media. Onye chọọ ofu ihe ọkọ, nke na-etrend kịta bụ ihe a na-akpọ history, and ọ maka ya ka m ji were ekwu okwu a na-ekwu. And gị nwa bụ nwa afọ Igbo na-ege m ntị, learn how to control yourself. Ka isi ekwu okwu, ka isi a comment, ka isi a react, because o nwere some reaction ọ ga-abịa na-eme, ọ na-emekwa ụmụnne gị affect. Learn how to dialogue, that is inwe conversation with another person, no matter the disagreement. Don't abuse, don't insult. Ịkparịzina mmadụ because of na o kwetere n'ife ikwu. Say your own opinion, let that person say his own opinion. That is human. Anyị nchanye na-ama nkwetecha n'ofe ihe. Onye ọbụla nwere his or her own ideology, ihe eji mara gị azin nọ ife a ka ị kwetere na ya. Ịghọtago, mmadụ kwute okwu ihe gbasara history, ịkọba ọnụ. O nwere ife some of ndị be anyị amarọ,
and anyị na-try ipaint that narrative ka o suituo anyị, but that is not the way. O nwere any history na-represent, as in o nwere history ya abụ akọbara gị ya ka ọ maa mma. O nwere part ga-adịghị mma, nwee part a ga-adịghị mma, and ọ bụrụ na you're ready to accept these two things, ịma na you're ready to learn history. Ọnụ ka ife a kịta a na-ekwu okwu ndị Igbo na be anyị, egbu ejima egburu ejima. Some of our people don't accept that. Me myself nwere oge m emere accept until I start asking questions and know the reason behind it, which is story for another day. And some of our people ka na-emekwa the same mistake today. Ga-abụzi echi niile ọnwụ na ama na gị na-akpọ n'ọcha, because whether you like it or not, we all are living ancestors. We gonna die one day. Igwe niile jekọ n'ụzọ, ndị anya furu igwe ga-ana ana. Ndị Igbo si n'ọgọdụ ga-elu nwoke ebe o ruru ibie, na nwoke tocha ochere ibie. Ị na-aghọta? So mgbe ọbụla ị na-anụ ife history, ife dịrị gị bụ ọbụna mmadụ gwa gị something, just calm down, relax, gather ife onye afọ na-ekwu, jide ya n'aka gị, bido ime ya findings, bido ịjụ ese, bido ime ihe a na-akpọ research. Ife ọ ga-abụ ekwute okwu something like this, ndị be anyị pụta nọ na comment section a na-eme ndị mmadụ abuse, na comment ma trash. Nwe nke ọ ga-abụ mfu like this, ndị na-echa ya asị meni wesha onye na ochie. That is why we are especially anyị nwa bụ ndị Igbo, anyị dị ihe a na-akpọ gullible. Ị ga-afụ mmadụ ọnọkọta ọpụta ọsị na onye Igbo na si n'Israel. Agbalikatago m okwu ahụ, jụkata ese dị n'ime, enwetabeghị m ihe ya na-akpọ tangible information gosi that no, onye Igbo bụ onye isi, nwere ihe connectịrị ndị Igbo with Israel. Ajụọla m mmadụ one day si ya, how manage that na mmadụ si na o si Israel wee lụzuo ihe niile gbasara ndị Israel? Onwere onye Israel mma na-azụ Okeke, Okafọ, Okoye, Okonkwọ, Mgbankwọ, Mgboye, Eke, Oye na Afọ na Nkwọ. Onwere onye Israel mma na-aza Amaechine, Somadina, Obide. Njụọ dịtị na ha na-asị m nọ mgbe a na-agazi ka ihe niile a chenjie how. Ịmakwa na ị na-agwa m that na ndị Igbo si Israel, it means that na ndị Igbo nwere ndị ha zute na ebe ha nọ today, nọ ndị a ha zute nwere language anyị na-asụ, because Israel nwere their own language. Kedu ife mee na ya da-asụ that language? Apụta sị na anyị si Israel, onye ọcha mụtara onye Igbo dị oji, how manage? A na-akụ ya ọbụla akụkọ, and onwere onye nwere ike ịpụta stand ya like this kwuo mba na ihe abụrụ etu a ka o si dị. Ajụọla m ajụjụ gbasara ihe a many times, but enwetụbere m the fact. Today said na njụgara ajụjụ na mebe research, how old is Igbo origin, Igbo people? Kedu ihe m na-achọ ịkọwara ụmụ Igbo ebe a? Biko nụ, ọ bụla okwu niile ka a na-asa asa. O nwere okwu ọ ga-abịa ịfụ na social media like this, ị nefere ya anya, because many of them na-eme ihe na social media ahụ traffic ka ha na-achọ, and some of unu nwa aghọtara ya, unu ga na-eshi ya, unu ga na-evi ya, unu ga na-comment, ọ nọrọ ebe ọ nọ na-amụ unu amụ. If you don't know how to control your emotion, you will be missing a lot of things. I keep on telling our people, like, the earlier you understand how to manage, as in balance, emotion and the logic, the better for you. Because there are some things that you need to apply logic and keep your emotion aside.
For me, only him mother can one push more coach na beg you don't feed me, you don't pay my bill. I will tell you my own opinion and we can argue, but that argument will never result to conflict or resulting to we cursing ourselves or abusing ourselves. No, I don't believe that way. So that is my message for you as an Igbo man today. Let all of us start going back to our history. Let's start digging deep more to know our origin, our existence as an Igbo people on this planet Earth. Bear it in mind today that Igbos are not only in Nigeria. There are some Igbos where they other part of the world, especially this our African continent. Does it mean that you or me and them, all of us are one people? Then where do we come from? Today we see also, oh, Ikwele is Igbo, this, that is Igbo, Delta is Igbo. Some, a lot of confusion, but what am I trying to say here? For you as an Igbo man to try and manage your emotion on some certain things, History abụrụ ife na-atọ ụtọ. History na-enu ezigbo enu. O nwere nke ọ ga-abịa ịnụ like this, that is ifechi aka na ntị. Ihe m na-agwa gị bụ nothing but the truth. You see this thing called Igbu ejima egbughị ejima. I will come back to that later. Ọ bụrụ ife taa. Ọ bụrụ ife today. Help me share this video. Remain blessed.